Gị onye na-ele m anya, gị onye na-ele m anya na mkpụrụ anya na dịka m na-ekwu ihe m na-ekwu, tụruo ntị n'ala. Ụwa na-awụghị ụwa ndị bara aba ka o ji awụ ụwa ndị ụmụ mgbei. Ọwụghị ụwa ndị buru ibu ka o ji awụ ụwa ndị tara ahụ. Ọwụghị ụwa ndị mara mma ka o ji awụ ụwa ndị jụrụ njọ. Ọ na-awụkwanụ ụwa ndị di na nwunye, ndị nọ n'ime alụmdi na nwunye ka o ji awụ ụwa ndị na-alụbeghị di alụbeghị nwaanyị. Ụwa ụwa onye ihu na onye azụ. We are all welcome to stay. Ụgwọ iji onwe m wee mara mee, kpachapụ anya, zere onwe ndụ. Ndụ ka ndụ wee ndụ izere onwe. Ndụ kacha ndụ ndụ imere gịnị? Izere onwe. Mee appreciate ndụ Chineke nyere ṅụ. Taa ya mmanụ. Zee onwe ndụ. Mee ihe ị ga-eme ka ị ga-emeli gị ime ekiri ike na-akwa enwe omume hapụrụ ya Chineke. Mana ị ga-azọrịrị onwe ndụ. Ọ dị mkpa. Now, ụfọdụ ga-asụ nwaanyị mba nọ, kedu ebe okwu ka niile gaga? Lewetele nụ nwa agba obiọma, nwa ọma, nwa dị oyi, ahụ nwata ahụ olu, nwa kwụrụ chịm, nwa ọma. Aha ya wụ Uchechi Priscilla Ugoji. Ọ were member of one Okoromoto church like that. Church ebe a na-ekwu okwu, achọghị ime otu okwu ahụ na-adị, mana okwu ahụ a na-ekwu ya kọọ ya dị ka mkpụrụ, mee expect ka o toro megịnị gawa, ka o buru na-aga. Ebe a na-anaghị eto okwu anya, anaghị elere okwu anya were ekwu. Na chọọchị ahụ na nwunye pastọ ọrụ ya wụ imeki sure na ụmụ nwoke nọ na chọọchị ya, ọma ndị ara ma ndị isi na-arụghị mma, sọfe iwe memba na that church. A ga-achọ nwaanyị nne na nna ya zụrụ azụ fụọ evu kpaga n'aka gị, ikporo ga alakpuru ụtara na ụtọ masịworo gị mee ya. This lady were member of this type of church. Ebe nwunye pastor connected ya to one brother, connect ya ha ka ha lụọ. Mgbe a na-eme wedding, ka a whole best man kwesịrị ịnakwete the groom, onye a trustụrụ ga-erute nso. Best man of this man, I warn this lady, Joy, say, makwa ihe na-aba n'ime ya. Have you any idea what you're getting yourself into? The lady anọghị naanị ihe ọ na-anọ nwunye pastor connected ya na this man ka ha lụọ. Ihe niile na nwata nwokorobịa wụ best man di ya gwara ya mgbe ha chọrọ ịlụ ọnụ, ya gaa n'ihu lụọ the man. Lụwakwala lụcha ya. Only 8 days after the marriage, this man atọtụrụ this lady nwunye ya, gbuo ya ihe Awụsa kọrọ nnama, gbuo ya ihe Aboki gburu nnama, kpụọ ya tuga dotia ya, gbuo ya enwe ihe wụ gbufuru ya otu ndụ. Nwanne ya nwaanyị, this lady onye wepụtakwara n'akụkọ n'ugboene, agwagwa nwanne ya nwaanyị nọ ya uke n'ugboene, so shikwe na ihe na-eso marriage pụta ụzọ anọghị ebe ahụ pụta. Ịnụkwa ole ụdịka ịkwa ihe wụ ihe kele ọkọkwara nka ifo ndụ pụta from marriage pụta. Ọnụhụ ya sị nwunye pastor ya sị, olee ihe mba ụwa ga-ekwu? Marriage only 8 days. Ka ya nọrọ nwa ụmụnne m, according to this lady, from that day moving forward, otu aka this man na-egbu nwunye, ụkwanụ nwanne ya nwaanyị, ụkwanụ this lady nọ n'ahụ, otu aka ọ na-egbu ya ya kwụsị ya egbuge ya egburu tere ya mma. O gbugide this lady n'ime ọkọkọ nwanne this lady atụrụ ime, mụọ nwa ọhụrụ, nwa ya ka dị ọhụrụ, nwa aka mụrụ ọhụrụ, mmụọ ọjọọ na-abata dị n'ime na-eme ọbata ha lakpa. Ihe ọ na-anụzi uche ya wụ otu ochie, naanị ihe na-echezi n'obi otu ochie nwa nwunye m isi na mgba aja. Mmụọ ahụ abata ya n'ime nwa ọhụrụ, ya chefuo na amụrụ ya nwa ọhụrụ, ya eshere nwa pịam, ya fling ya etoghe gị n'elu bedi nwanyị, tọtụrụ nwunye ya gbuge. Otu aka ọ na-ochi akọrọma ya. Mgbe ụfọdụ kwa nwaanyị agba ọsọ lọta n'ụlọ nne na nna ya, ihe ha ga-agwa ya bụ na ya laghachi ga-fix ya marriage ya, na ya laghachi. Mgbe ụfọdụ kwa ya agbaralo di ya abịakwa bịa rịọ, mgbe na ọrịọ hụ ya na-agwa nwaanyị ahụ fix your home, fix your marriage. Nwaanyị alaghachikwa back, di ya na-egbu ya. Nwanne ya nwaanyị sị, ị gaghị apụta shi nga na-apụta. Ọnụhụ ya sị ihe ụwa ga-ekwu, ihe mba ụwa ga-ekwu, ihe a ga-ekwu na chọọchị,
ihe ma meji oge ekwu ihe dara eji oge ekwu ogene we ihe a ga-asị nwaanyị a na-egadi ya die na-egbu ya echena ebe a ka mehem kwụsịrị no n'isie obere nwa 13 years okporo na-enyere ya aka n'ihi na o ji nwa n'aka ka this woman dakwuru di ya one day nga ọ gbadara nwa anọ n'elu bed na-achị ịbụwara ya this woman egide di etie the man threaten no ya na ya nwa kwuo pep na ihe na ọhụrụ gbuo onwe nwa kwupụta na marriage na ọ dịla over nwaanyị ibe memere ọ ya mee gịnị rie pịa okweghị ekwu ya save nwa anọ ntara that day ihe na ọma hụkwa n'ọma n'ihi na o kwesịrị ịma na ihe ahụ ọ hụrụ that day continue n'ime ndụ obere nwa 13 years o doro ya anya na ntị ya hụrụ ya enwebe ọ na-enwe ha ntị ya mewụrụ ọ gịnị ka 13 years ga-eme this man na-abụwarị 13 years nwa ọhụrụ 13 years abụ ya ka ọkwa ya tọtọrọ nwa ọhụrụ ya gbawara ya arọ nọ nwa ọhụrụ train o bogatara nwa anọ ntara nwatakịrị adị ime ya achọpụta na nwa anọ ntara na ọ dịla ime gazie ntụrụ na chemist ha ebugoro ya ọgwụ na-erege nụ nga kemgbe lodo ya eburu ya ka m ga-ezu ọgwụ bụ ọgwụ gbajeme na hotel room ga desed ya pinara ntụrụ nwa anọ ntara ka ọ gacha ya eshi n'ụzọ hijackere were gawa na hotel room ebe nọ ntara ebe o dowara ọgwụ ya were ntụrụ nwa ọhụrụ gawa na hotel room gbashiwa ọgwụ niile ka ọ gbawara ya chịkọlatacha ha niile chịga nwa ọhụrụ wee mmiri bi ga-esi ya nwa ntakịrị ahụ ka o were tee ya ime obu n'afọ nwatakịrị ntụrụ nwakwara ọgwụ mụcha 13 years ọbara gị n'otu nwatakịrị enwewe complications akpọrọ gawa ụlọ ọgwụ rute dọkịta elewekwa elecha si na nwa anọ dị ime 13 years ọ gịnị mere onye mere ihe nka at that time nwatakịrị enwezi any other option na ikwu ihe mere n'otu oshiri mee ya sị na ọ bụ di ntị ya tọrọ ya ime na ọ dị ntị ya na-abụghị ka ọkwa 13 years ọ ya ka ọ ka bịara chared ewere polisi twen mbịaka ka eburu ya gbafuo funye anya enweghị onye ma ebe ọ gbara aka ya gbalaga ọ gbalagala nwunye ya nụtara bịarịawa n'ihi na oke ịkọkọ ma oke ikpukpu aka ọ kọtarala nwaanyị ekwekwa kọtara ya internal problem kọtara ya ihe mgbu nwata nwaanyị arịawala eburu ga dọmpụ ya n'ụlọ ọgwụ anọgidara n'ụlọ ọgwụ n'ụlọ ọgwụ ahụ ụlọ ọgwụ rekọmendịrị ebe a kpọrọ nwunye ga ya na-akpọ fon ya kpọ fon agwadata na ebe ahụ nwaanyị anọ na-enweghị ihe enweghị improvement ka a kpọga ya ebe ọzọ the man anọrọ ebe ọ nọ na ebe ọ gbalagara outside Nigeria shi ebe ha na-ekpo that na enwe anwa kpọpụga nwunye ya from that hospital na-agwa nwunye na ọnwa anwa shi na hospital abụọ na marriage na ọdịlova nwaanyị anọghala marriage adịlova ya pak ya shi ebe ha na ebe zọga ndụ nke ya ebe dị hospital dị ya so denwe ebe doga egboga in fact the woman respond ga to treatment ụmụnne ya nwanne ya nwaanyị Victoria nwanne ka ha kpọrọ ya gaa n'ụlọ ọgwụ ọzọ ụlọ ọgwụ ndị dị mma di ya nọ ebe ahụ nye ọda na akpọpụga nwaanyị ahụ ebe ahụ na marriage na ọdịlova nwaanyị mere ọnụ ya rie sị na ụnụ ya na-agaga na di ya na okwuole na ote di ya kwuru ugbo ya chọrọ owe iwe na otu ya na threatening host marriage na ọdịlova na ọ chọọ ihe ga-eme marriage ya nwaanyị atakoro na hospital na ọgagaghị igwe ọgagaghị azụ the next news a nụrụ na Oslo mbọla daa mee gịnị nwụọ di ya nọrọ ebe ahụ gwa ya ebe ọ ga-anọ anwụ ya echuzo ma set ọnwụ somebody na-anụghị nso ọ maghị otu isheme ọ chọdịghị ma ihe a na-agwa ya ndị nọ nso ma gị onwe ya garịga gwara na ya nwe ihe emega ihe ya nothing ọgwụ enyi gị ọgwụ ọkụkara ya sị na ya mega ebe ahụ na oshi na hospital ahụ pụọ marriage na ọdịlova nne m ọgodo onye na-alụghị di n'ụwa ya nwaanyị ibe m kwere na ịga nwanne ya nwaanyị na-abịa ka agawa ụlọ ọgwụ ọzọ ọnụhụ ọrịa eshi oke ya slọmbọ daa eburula eli oke mụrụ ọnụ na-ekwu ugbu a na the woman nọ n'ili ebe ahụ ka ọ nọ ọ gala ezumike ebi ebi ọ lala o feela aka hapụga nwa ya nọ ọ sịla ụwa bye ka efuru afụfụ ụra ndị dị ndụ ka efuru afụfụ ụra dị the man nọ na ebe ọ gbara ọsọ n'ihi na nwata tinye esi ọ fụrụ ime aka na-etu ya nlọta ya nwere ike ọ gaghị alọtazi onye filie na ya ga-alọta mgbe elu na-ala jụrụ ya mana presently eliele nwunye pastọ si ya lụọ foevu kpa ya n'aka Uchechi Priscilla Ogoji Nwaoma foevu si elekwa lụrụ ya ga-alụkwa na ya otu nwoke na-eshi alụ nwa were gba akwụkwọ kọtara ya ihe mgbu tụtụrụ nwa efegoge n'elu bed nke ọ na-eme ka ogbute nwunye ilu tụtụrụ ha relative nwunye nwata tinye ezi bo ya ka ọkwa bịazie ntụrụ tụọ ya ime shinwe ya ime nụtara problem
create just onye kacha shoji everywhere. One no more joy is scared no mad. Bata n'ime this lady, n'ime this family. Napụga ha nwa 36 years nwa mara ha na de kwabaga niile. Ugbu a na ọ dị ndụ. Now, mgbe ihe ndị a niile na-eme, akọntaktị nne gị nwoke si ya lee ihe nwa gị na-eme, lee ihe o mere, lee ihe o mere. Ụmụnne m, nne ya esu nwa ya nwoke awụghị mbụ na-eme ụdịrị ihe nso what na nwa ya awụghị mbụ na-atawara nwa 13 years ọ gịnị ka a na-akọrị na nwa mbụ gịnị mmadụ nọ ntị unu a na-ahụ ụdịrị mmadụ some families na-erezi ikpopụtara na society lewedele nọ na na-ahụ ụwa na nọ n'ime Daddy G.O, Mommy G.O. ọ bụrụ na ụfọdụ ga-ewere otu ha na-eshi respect Mommy G.O na Daddy G.O na okwu ndị a kwuru na final ịkọ ya dịka mkpụrụ n'ime ha ọrụ ha wụzi gbawa ya mmiri na okwu anyị kụrụ n'ime ha ga-eburiri na ha ga-anọchọ ya na ọ ga-ebu na ha ga-inkubeti ya na ọ ga-anọ n'ime ha eshi otu a nwere mkpụrụ okwu Chukwu nna gụọ Baịbụl tọọ Chineke ụjọ mkpa ha a ga-egbu ya without ha nwee jọ esi. Ụfọdụ dị Daddy G.O na Mommy G.O mere chi. You can imagine onye na-amaghị onye recommend ya anya somebody stand as best man onye agwawa ngasi makwa ihe na-abanye n'ime ya ịsụ dị ka ịjụọ ọ gị jesọ gịnị akọtụkwara nye tụkwụ details ọ ga-akọrọ nwa one or two because onwe mind ịsị makwa ihe na-aba n'ime ya gị nye listening ear ya aghọta that na ya convince ya na ọ ga-azọ m ndụ dịka ị chọrọ ịzọ m ndụ ịjụọ ya fọdụ ọ ga-akọrọ m nsọ reason o ji sị makwa ihe na-aba n'ime ya ọrụ nwa ime investigate mara ma truly enwere ndị ọkụgburu enwere ndị olili na ndụ ọ gịnị ka best man ya ji jụọ ma ajụjụ a na-atụ ọjọọ na gbọtọfụ enyi ya nwoke nọkwana ya ka ị mara ma ndụ ka ọ na-azụ na ajụ ha ese naanị ihe this lady ji n'aka na Mommy G.O si ya lụọ ya ndị chọọchị emeno ya gakwana aga chọọchị ahụ ihe ọjọọ a ga-ekpere Chukwu nna a ga-agbakọwa kpoko Jehova ọ bụghị ihe ọjọọ mana ụfọdụ ma ndị na-flash ha flash ma ndị Chineke na-akpọ ma ndị Chineke na-amatado na-amaghị ha ndị kpere onwe ha ma ndị jiri aka ha fụọ ma vuo si Chineke ọmụna ndị na-akpọ na-egbugbere ọnụ na-eme nke dị ha mma atụtụrụla elu n'ala ụtụtụ ndụ kpofuo ha anaghị ha eme ka emefu emegedụ nke akọdo otu kawa bụ kedu mgbe na bishọp kere mere n'Enugu ọ na-ahụ na vidiyo ka o tere dịka ebe ọ na-abụwarị ụmụ ndị omi nwunye mmadụ ma ụmụaka ya etige ihe kamera ya na-abụ ha ka ọkwa ya etige na vidiyo ya na-eme eho bishọp mgbe mmadụ kagidere chọọchị kpegidere megide ihe niile eho bishọp ụmụnne m unu kwesịrị ịma na ọ bịala ele ngwugwe ọ bụrụ na ọ mega ihe na ugbe na ka imi na anya ya kwashịrịla elekwe na ọwụsị ụmụaka ọ gịnị ihe ndị ọ na-eme as a young man before ya erute stage n'ugbo elu ebughe this man scan ihe na ya nishi memories ya ozuga atọ lekwe ya onye so n'oge mgbe anyị nọ n'ime ya onye so erie ya chọọchị will still be there ndị kpege chọọchị mana ha kpege chọọchị ndị akpụrụ mana akpụrụ ha ndị a na-akpọ makwa na ha nọ n'ọrụ onye chọ ka erie ya gị hụ eziokwu hapụ ime ya embrace ọ ga-adanga n'isi somebody after 8 days alụchara m egbo ya ilu ọsị no ma ya chetara ajụjụ enyi ya nwoke jụrụ isi amakwa ihe a na-abaga n'ime so na ya na ọwa eziokwu na ekwe ya nwụtụla ọwụhụ fọs ọwụhụ duoda gas a ga-asụ as if isi ala na manage apụta the world is no longer for you achọpụga na Singapore chọga na Pluto or wegana na Venus or chọọ another anywhere wegana because gịnị na ishi na dipụta and therefore the world is no longer for you. You are not welcome to stay because ishi na di megini pụta hello dị n'ụwa mmadụ awụ ọnụ ọṅụ gị baga n'ime hụ ihe ahụ ekwe na awụ ọnụ after 8 days only ịpụta gị mụọ nwa ọhụrụ lega nwa ahụ iburu n'afọ 9 months somebody mmụọ ọjọọ ya n'ime abanya n'ime ya sịrị nwa naanị ka ọ tọpụga nwa ahụ ike zuo shangiriri afọ ya tụtụrụ nwa fega ererube tụtụrụ nwa gbuo jaja ịpụtakwa nke na-ekwa Mommy G.O gasị Daddy G.O gasị church members gasị nne ya wụrụcha ka ịlụ dị dịka m kwuru na mbụ ịlụrụ di the world is spacious enough to contain everybody. Ọwụ onye nwụrụ nọ aya lose onye ga ọ gaala no coming back onye nwụọ na there is no guarantee for immortality ọwụhụ marriage ga-eme ga anwụ
ọnwụ dịrị onye lụrụ di, ọ dịrị onye lụrụ nwaanyị, ọ dịrị onye dị single, ọ dịrị onye lụrụ alụ. Ka iji ka zọọ onwe gị ndụ, do what you have to do the needful. Ihe ọbụla ị na-eme, zọọ onwe gị ndụ, you first, zọọ onwe gị ndụ. Gị ma ka please society karute nga na ihe hụrụ hụzi ihe nne ụla dị ya n'ihi na enwụọ kemgbe ere na-ekwere lie nwaanyị a onye ga-apụta ya sị nwoke ahụ arịbe nwaanyị ọzọ ele bọbụlụ ọnụ ụmụvuole ọnụ onye daa ụwa nọ dịka mgbe crowd na-azọ n'ọsọ na ahụ na revolution mgbe a na-emuvu isi ngale mmadụ eju street ju ebiri na onye ọbụla na-amachi n'ike n'ike n'ebebe ọ wụta ụwa nọ dị ihe niile nọ ndụ ọ wụta ka onye ọbụla nọ n'ime ebe ọbụla ị nọ nwa we are marching onye dara ndị guzo ụta zọọ ikwu a na-agakwa zọọ nwa ndụ. Marriage is not everything. All here, even Bible says there is no marriage in heaven. Ọ gịnị ka ị ga-eji nọgide ime marriage nwụọ ime marriage? O wutere m so ewute m washi ụmụnne m onye nwụrụ n'ụka ya lụzuru. The world will move on. Ndị n'ime ga move on. Onye da ọ da na bachapụ n'anya iwụrụkwa na onye nne nọ ngala bụrụ onye nna nọ ngala. Marriage awụhụ ahịa irebighị nwa gị isi ya ga ebe ahụ ọgwụ n'ịma na ọhịa nwa ịzụ taga ahụ zụọ ya. Marriage abịa kpopụ gị napụga ya gị lewe nwa ahụ dịse marriage na-achọ ilu gị wụrụ onye ga-agabere ala nwa gị ihere megbuo amụrụ nwa ka o too para ṅụ otu ahụ ị mụrụ nwa kuru nwa ya dị helpless depend on you for survival. Gị leke gị nye ya ara okwu gị ha okwu mana ile nwa gị ịma ihe ọchọ gị ile nwa gị ịnọga ya arụ ka gị na ya na communicate ịma mgbe ọrịa wara o wee natural thing. Otu a ka a na-ele anya mgbe ị kara nka ehekwashịa gwọ nwa ga-ekuru m gogo ege nọ n'elu bed ọ nwa ga-ekele na nwa ga-apa nwa ga-ahụ maka ọgụdụ na ọnọhụ dị ya ha ya ndị ga-eme ma ntọrọ ha kamera mee ihe ọbụla ọ ga-eme make sure that na nne na nna ya nọ ha kara nka gaa mgbe chi ha ji chọta ha enweghị onye nyere ha nsogbu paa ha mgbe ha letiri ha n'ụdị gị legezi anya nwa anọ ntara mụrụ ga-eleta m n'ọnọdụ ya marriage abịa nara anya onye na-amaghị onye imote nne na nna chiri zụọ nwa ga-agara bịa sị na ọ bụ onye ka ya na ya ga-ebi n'ihi na o kwesịrị otu ụbọchị nwoke ga-ahapụ nne na nna ya gakwuru nwunye ya na ya bụ agwa otu ọ na-arụ somebody abịa na ọ bịara lụ nwa gị lege ya mmụọ nwa asị nwa ya gawawa gị kwado ha alụọ the same marriage every time nwa ga-eburu imi na akpa anya lo kọọ ya ihe kọọ ya duga gị lege elecha gị si ya laghachikwa ga fixie home ya ọ marriage ahụ ga-eleta otu ugbo eliri that lady na eshi nne na nna ya rịawara wo this lady nwụrụ anwụ na eshi nne na nna ya hekwashiri huru n'ute ọrịa this man akọgburu nwa ha ọ ga-abịa mana ọ bụrụ na this lady dị ndụ ọ ga-awụ ọbịa akọgbuola eli the man o kpere nwa ya akọgburu nwa ya agachiri ike o face elephant face ehigwe ga-epalie nwa 36 years nwa gbara oso gbakwute na ya na na-egbu egbu ọ dị mma ọ dị njọ ekwesịghị ka nwaanyị kọọ nwoke kọọ nwunye ihe enwe domestic violence dị very very dangerous. Ịsị hụ ngwa n'ụlọ iti ihe okwu na ọnwụ ihe a ga-eme asụ ngwa ga-esi ya lawa ga-efisi ihe home ya na ya buru akpụ na ya ara gwundu niile ahụ na anya mmiri ahụ o burula ga-esi ya ga-efisi ihe home ya ga-efisi marriage ya ọ gala fix ya no home ya ọ gala fix ya home ya 6 feet egwulie gị gakwa na asị nne na nna ga-elekiri home ahụ fixiri sokwana ya ngịrị kwa ya nọ nke ọma ọya ọpụta onye nwa ọnwụọ na no coming back ka efuru afọ 400 dị ndụ ịmara ihe ị ga-eme Jizọs ọma ndụ gị zụọ ọma ndụ ga-epụta n'ụwa bibi ndụ na ị na-ele ihe mba ụwa ga-ekwu na ị na-ele ihe ndị ụwa ga-ekwu na ị chọrọ iplizi people lekwenụ lekwa ụla ịpụta na ị chọrọ iplizi ndị mmadụ lekwenụ lekwa ụla mee ihe ebe ọ ga-agbara gị n'ezinụlọ mee ihe ebe ọ ga-agbara gị mee ihe iwure mọda iji nwa gị lego onwe ndụ na at risk nke ga-agwụ na o nwere ike ime gị wụsawa ụmụ gị nwụọ ị ga-anwụ ọzọ gị were mọda were fada iji nwa ụmụaka n'idiri nne ha na nna ha gị na-ahụ ọnọdụ ịnọ n'ime ya lekwe ya ọ na-akpọ na-anaghị akpụtara gị ọnwụ gị na-ahụ ya mgbe niile gị la na nta mgbe niile gị la na nta gị ka na ịkwa nga aha na mgbe ụfọdụ gị sọbmit onwe gị n'ọnụ nta enwe ihe mere ṅụ ịmara ị ga-awụsawa ụmụ gị wụsawa ụmụ ma ụdị a nwa nwa nọ na-efule gị n'elu bed atụghị gị n'elu bed ka egbuo m ilu iji onwe m sị nwoke akwụkwọ na nkụ gbuo m otu o si fegogo nwa gị n'elu bed nwa ahụ ga-survive n'aka ya ọ
ọwụ na nwụọ kedu ihe ga-awụ ọnọdụ nwa gị gị na-ekwa na mọmi ji ose dadi ji ose ihe ndị ụwa gị ekwu marriage nọ ugbu a marriage ju nwa na enweghị ebe nwa mụrụ nọ o were onye lara ala were nwa ọhụrụ gbotowa nwa ọhụrụ onye kwere ka ga-ekugere nwa na ugbu ene ọwụrụ nne nna ya anụ ntarasị na ọwụhụ nwa ya wụ mbụ tọwara nwa 30 years ime a sị na nne ke nwaanyị n'ugbo ikekwa aka nwa o ruru ha ndị ke nwoke asị ekpe ha nwa ọwụ nwa na ugbo ọ ga-asọvaịvụ n'aka ụdịka nwaanyị dị otu a sị na onwe ihe ọjọọ ọwụ nwa ya nwoke ji nwaanyị ịtọ nwa ya afọ 13 ime na ọwụ nwa ya wụ mbụ megharị ụmụnne m onye ọbụla mara mee o zee onwe ndụ kacha ndụ ndụ mmadụ zere onwe ya ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị unu